Akụkọ ọnụnwa nkọlụ this morning now about this man ga-abụ ọ chọọ ka ya na nwunye see ibonge, o were aka wee tinye na ihe o ji wee bụrụ. Ụfọdụ ụmụ nwoke amụrụ ka Mgbedike nwaanyị adọ. Yes, just ka mkpọnya Mgbedike ka anyị wee gbalụ iru akwụkwọ ọsọ. No, o si n'azụ tinye aka ọghụọ o metụ na nni nwa, ọ mịa nni nwa, nka na-abụ ọ rigolu ose ọpụta. Maka na ọ bụrụ na ifunugo etu ọ dị wee malụ how delicate nya olukugodu nọ, ịmalụ dat na ị ga-akwọsị aka gị, ịmara ịkwọ aka gị, iwelu ihe gụsịa mbọ gị agụ ọdụshọ na o nwere deti dị na mbọ. Ka m gwa gị, ọ bụrụ nwaanyị niile na-ekwe ka etinye aka n'arụ. Mba kwa, ị ga-ama how neat ị ga-adọ before kwalụ. Maka na like ụmụ nwaanyị na-atry yo. Maka na ụdị mmadụ m sọsọ na mma na ịkwọrọ aka ọsọgodi enya bụ na aka gị afụ dọcha. N'isi m sọsọ isi m godu ga na-apọnish m like ọ dịkwa kịta ọcha nwekwa ka ọ dị kịta ịmagolo ụdị ife anwa. Mbọsị ijesie bata ịgba nwunye gị ose. Mbọsị ijesie bata ịgba nwunye gị ose. Ị ma na ọ bụgodo na ịgbari ose sọsọ deti dị gị n'aka ga-irritate ebe afọ. Eziokwu na o ji aka ekili n'onwe, but ọ bụrụzi nke ose. Ọ bụrụzi nke ose ogiri na akanwụ eji wee gwọ isi efi. Ịtasị abata ịma nkwa aka gị akwọ, ịdagolu nwunye gị kwesịrị bọsọ ọbụla ị ga-esi ibonge ịsa arụ. Yes, ọ bụrụkwa sọsọ nwaanyị ahụ, maka na onwe ụmụ nwoke na-adụ very clean. Ọ bata nwunye ya na-asị oyi, inyesie nwa ala sisie nri na-esi ogili na-esi ofe ọra, bọsị ị ga-esi akanwụ, bọsị ị ga-esi onugbu, isisie na ịma nsa arụ. Ụfọdụ faya isi ọpantefe eyigheli ọzọ. Maka na ọ bụrụ na di gị na-adọ ọcha, all those things ọ na-afụ ya. Yes, that's why nwoke na-adọ ọcha fụ nwaanyị dị clean, ọ na-achọ ka o tinye isi dị ya. Maka gịnị? Ọchọ ile ibonge, ọ relax ya, lie ibonge very well. Yes. Ịma sọsọ ịma na arụ mmadụ a na-atọ nnu. Yes, aka gị ọ bụrụ na ị yuzuru aka gị for like 3 hours. Metụ ya n'ọnụ gị ka ịfụ na ọ na-atọ nnu. Onye ọbụla na-adọ ọcha tinyere ego ọnụ maọbụ na nni nwee nniwi a ka o susuo akpịlị gị nkịtị, ọ na-atọ nnu, ọ ga-ama na gịnị mere. N'ịsara arụ and before tọba nnu very well, ịma na ezigbo heat emego gị. Biko nụ, akụkọ niile a na-akọlụ m na-ewetalụ m n'ebe a. Nkọbasịa, because na iweta m story, mmekwu ya gịnị summarize kwa ya, wee wepụta ndị dị important wee tinye. O nwere mgbe m ga-apụta ebe a kọọ everything ịkọrọ ya taa na. Mana mainly, amụrụ m apụrụ na akọlụ m akụkọ n'eli 8 ga na-akọlụ m etu esi adakpo ha. Ya like o jesiri ịbata ọligolu lituo. O jesiri ịbata ọligolu lituo. Mana ọfụsa chike eto a na ga-eje na hotel, ọ ga-agụsị mbụ ya go new boxers change yo to voice, even je voice self, and akwa ofu ka ọ ga-eyi dozibe onwe o dozisi onwe ọ na-atụpụ mmiri. Mana ịnatazia ọkwa mama Nkechi, biko mama Nkechi bụ emergency exit yata na o jide gị na njọ irigolo onye ọjọọ kwalụ. Ihe nnachi ikwu bụ onwe ife mama Nkechi na-eme adọrọ gị mma, gwa mama Nkechi ka o fiksi onwe ya. Onwe ife papa Nkechi na-eme adọrọ gị mma, gwa papa Nkechi ka o fiksi onwe ya. Ụfọdụ a ga-agwakwa ha mana fama nkwe ifuru kịta this man nkọla akụkọ ya n'ụtụtụ. Sọsọ gị kwa aka gị kwa mbọsị na-agba nwunye gị ose, na-etinye ya deti n'arụ. Ọ dị ime ọ pụọ. Ọ sị bụ na o nwe bọsọ ọ ga-agụkatị ya aka ka ya dị ime. Ya na-asị ya na ọ ga na-asụtakwa isi nwa aka aka bụrọkwa ofu nọọ ọchịrị mkpụrụ aka na-anọ iwowowo ọkwa ọhụọ side ihe a ka ọ ga na-eme pipipipipi ọhụkata arụ afọ agodi ofu sef ya na-ekpezi ekpele nya tikwu Mgbedike maka na ọ dị more softer than aka ya.
no, ịmụrụzi na aka gị siri ike, ịmụrụzi na ibu mbọ n'aka, ịkakasịa nwaanyị mmadụ arụ niile. Akwụgo m na this page before. Ọ bụrụ na o kwere gị eme, when time, when date. Yes, ihe nke eme ka m ga-agwa gị. Nwee time, nwee date. Yes, anyị arashọn bịa in a week. Ọ bụ na every Friday, bụ every Monday and Friday. Anyị ama na bosi dotu na ị ga-esi ibongi. But self, you prepare for ibongi. Yes, and clean yourself for your partner. Imana this girl sabana mgbe ụfọdụ die jisi ike wee chọgide washroom wee fụ washroom olu ịṅụ amịlị. O welu mgbe dike etu afọ, okponye isi side up, kponye isi side up, kponye isi side up, kponye isi side up. Before ọ ga-ejinyụsa amịlị pụta ịpụta washroom niile amịlị amịlị. Echi niile ticha aka n'ike pụọ and expect that woman to respect you when you are behaving like anụ bụ n'ọfịa. O nwere ụdị agwa mmadụ ga-akpa. Onye ya na ya bi, lose respect for that person. Yes, ọ ma na-afụtazi gị dịka anything because it is akpa agwa. Because na respect, you have to do what? Earn it. Ada force ya force. If force on ya force, so fear ka na-enye gị, not respect, not love. After you tackle, keke bụ na iji nyụ amịlị, faces amịlị everywhere. Imambuni toilet endo. Bosi jisi careful washroom na bosi does up na wardrobe. Sometimes na floor. Wanya di me na pota amili buri ekwu onye isi na obu na ọ na-anụ di. Obu na ị na-aṅụ mmanya. Ị mara ụka afọ gị. Ịṅụsa mmanya bata gbọchisi ebe niile na-esi mmanya. Eziokwu na ụmụ nwanyị na-eke ikpatu, mana nwanyị na-eke ikpe ọ na-adụ very careful. Ọ na-ezobi ezosie nye that na mama. Fanwe ike self na-ekokeli, but they are more careful because of the respect fanwele ebe ị nọ. Because asịra m na ụmụ nwanyị adịghị ekogeli o. Some of them na-ekogeli under you. You won't even know. Inwe ike che na ị na-eke ikpe na nwunye gị amụrụ. Asị ya nnekwuta asị ka ọ bụ. Asị akwala aka. Yes, ọ masị ala gba nkịtị. Ọ na o nwere ebe ya nwa si enweta nke. Afọ ịghọta ebe dị nje. Agụsịkwa nọkọra m n'ọnụ ọsọzikwa ka itinye akwụkwọ obodo oyibo n'ọlụ ka nwaanyị nyebe gị nri. Ọ bụrụ na fe nyere ziga akwụkwọ obodo oyibo, ibidokwa ụwa n'isi. Akwa ịghọtago? Ọnwa ife inwe itinye ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.